What game at the worst part? Emma Chigoze waking on a lady's life. Oh, checking a shop. Chigoze, DM me. Pay you to visit Nancy in dollars. DM me. I will pay you. I'll be in Even when I went central, Waga can correct him. Wagi ma kemgbe arabe moto waga masị ka ngara tụ ọtụ na Friday or Saturday ndị osugwa kekere si na achọ m ịgara tụ ọtụ. Wagi makwa m aga waga this boy aragide m waga ma na-eti Jesus. Yes makwa m na-achọ amụ na m ga-ahụ amụta ma na-eti. Waga this boy chọrọ ịra mụ. This boy onye Enugu waga ndị Enugu na-arụ ọtụ ọjọọ. Waga this boy chọrọ waga ihe this boy ịra mụ. Waga mama alọta agwa m nwanne m nkọzi na agara m ga-eme ihe iberibe so ma alọta na-abịa agwa ya na my lower abdomen na fụmụfụ. Ya sị m nọọ maka na mgbe a na-ara m na-efri igi m onwe m na m nọ na-akpachi onwe m n'ọnya mere diti na-aba very well. Masị ya elu otu ishiri mata ma anaghị aka si ya nwanne m ị na-arakwa ọtụ o. But waga ihe that boy rara m tọkwara m ụtọ. Ọ tọkwara m ụtọ mgbe m nwa nọ ya n'elu ọ tọkwara m ụtọ. But mgbe o beziri bịa nọrọ m n'elu waga onye a kụrụ m ọ kụrụ m rabara onye a chọrọ igbu m. Waga makwa mgbe o were ụkwụ m ha nga n'elu ya nwoke ma na-eme ka m mịpụ ụkwụ mgbe ọsọ waga o wede ebe ụzọ dị aga m agbalide ọsọ. Yes, no that happen until ya bịa waga this boy ragide m ndị Enugu dị terrible. Waga ndị Enugu dị so terrible. Waga hụrụ that boy m ga-agbara ya return match. Kekere si m don't worry na ọ ga-enye m ọ ga-akụziri m styles ndị nna gị mee that boy ka that boy sie. So ihe na-akọ o meriri gị. Waga o meriri m otu a ka ọ na-ara m mana si that amụ gị na-atọ shuga amụ gị na-atọ shuga amụ gị dị ụtọ awa m. Waga emechediri m ma gụọra ya egwu m ahụ mana agụrụ ya ọra gbuole m amụ ya na iche nwanne m ọra gbuole m ọra gbuole m amụ ya na iche nwanne m ọra gbuole m. But waga ọ dị ka ndị Enugu ama mma amụ ha ebiwe ha ugwu ha na-ewe sugar coated amụ ha sugar coated ka honey coated. Biko ndị Enugu nọ na dis bịa polo m na-eweliri unu aka elu ụmụ nwoke Enugu abụ unu na-atọ ụtọ. Waga ụtọ nọdụ a na iwu onye Enugu agabeghị ebe ọtụgba aka ịra. So, but this okay mpia in where or boyfriend and girlfriend again. What go boyfriend and girlfriend ka money enemy but I keep my distance because na ga school na Enugu. So, mbia kwa ine meet him very but waga waga na agwa gị that na waga. Waga to this one shiram waga in fact waga we can make screenshot or chat na gwa enyi m nwaanyị to this boy shiram send rega waga kemgbe m this virgin waga nwoke ara tube m otika otu ananda m waga. Okay waga ndị ọgụ fa gị na. Okay ịchọga gị na amụta aka.
I will give you one advice. Okay. Very, very crucial advice. Okay. When advice are the most important advice in your life. Yeah? Okay. Stop. I was in door. You get close. Okay. You understand me? Wago na-ekwe m na like na-akọrọ ndị oyibo ọ na-eme n'ido ọ nachara m the following day m ga-epu ụzọ kọrọ kekere nkọchara kekere ma bịa kọrọ ndị oyibo otu o si na-ara m. Ịma na ha ga-anara gị ya very soon. Ndị ahụ niile na-agwacha maka ka o si wee nara gị. Ha ga-aga nara gị ya. Ha ga-aga n'azụ si ka ọ gwọkọ ọrụ the boy wee hara anya nke gị ọ nara n'ụwa ya. Ha ga-arachi ya chie ya ma ikpu n'ihu n'isi. Ha ga-eme ihe niile. Because onye ọwụla nwara nwa nara m amụa na-eme m obi na-adị m mma waga. I know. That's why I'm telling you. I just want to know if you have started your search for an 042 OKP. I can navigate you. We all know they see no good boys. I can navigate you. I can navigate you. You could navigate me. Navigate me, Maka. The story. Waga, asịrị gị that na ụmụ nwoke Enugu waga amụ ha na-atọ ụtọ. One of the attributes of ụmụ nwoke Enugu na amụ ha na-atọ ụtọ and ha nwere stamina. Nwoke Enugu dịrị dị nra gị 2 hours straight. Hey! Okay. Waga. Ọwụ nwoke Enugu anamarazi amụ. Cecilia biko gwa m amụ ya or size 10 or size 8 or size 8. Amụ ya wụ size 8. Size 8. Waga cheze ka nkọrọ gị ihe merenu. Waga makwa on my birthday mụ na kekere anya plan chalo otu anyị ga-eshi apụ. Ga-make merry because of my birthday. So m na-aga saloon that morning ka m ga-emechi isi m. Waga ma just call ya kpọọ m. Mụ elebe m nọ masị na m na-achị ga saloon. Ya sị m bịa mụ bi ugwu waga ma abịa. Waga I ran out for more than 3 hours. Waga ma the worst part. Birthday mo cancel that day. Mgbe m lọtara kekere ha na-ajụ m elebe m gara na ha na-eche m elebe m gara ma gwa ha na traffic Lagos dị too much no traffic dị ma lọta just be dị nara ala hi ụra efili dị m bad because tamapụ kapụ because ọ bụrụ na ha ma birthday gift amụ m mara that day ha ma dị na onye mere ike jiri gwụrụ Waga. Calm down. Ebe ka ị chọtara ya nwoke. I don't even compass. I will take corridor. Because Ejim touch nọdị na OPP live. Friday touch, Sunday touch. Ofu mkpụrụ ahụ. Adama ofu mkpụrụ ahụ. Ejim touch. Mba Waga Waga this boy you got to read this boy G-Wagon. You got to read this boy G-Wagon. Ihe this boy na aṅụ nara Waga Waga ihe this boy na aṅụ nara as in Waga ma ọ na-eme ọnwụnwa mara brain ma short or down. Wezi ihe m na-eche. Oh my God. Cecilia. Waga ma the worst part. Mbe ma see that na this boy just na because aram dey takre see this boy na just concentrate na aṅụ mara ma na aṅụ mara ma na aṅụ mara ma. Waga ọ na-eme na right ya na aṅụ mara ma Waga nga bịa like this. Jesus. Waga nga na-eti mgbe ahụ ya bịa nwuchie mara m ike
Obiangu shemara bikemabiasi. Kai masi. Chigozia mugidu to too much. Chigozie. What is she love style? Wait, hold on. Dr. Chisom, Dubis, Oma, Adese, Leslie Golden, and you will want tax. Chotamu, Chigozie, Igala, everybody. Shit. Ona si Chigozie Dalu. Chigozie. Oh my God. Waga can koragi makuye men waga imakwa on my birthday unyara cham waga mana kore nyumwa kam na kore nyumwa masigude nyumwa say a prayer for him that this boy na say enyumwa and say God will bless him. Chigozie, you are in trouble. In fact, what that because that guy in a more na Chigozer and of Munchina Ungara Humna Balema be Muno Bioma. Munchina Ungara Humna Balema be Muno. Ona si Chigozie. Leslie Golden in a voice is telling me that she is mine. But you what is all this happening here? How do you know my God? What am I hearing? What I can't Waga imana ishim na touch. Imana ishim na touch ntakre. Brain na touch. Imakombengara gakpa so yiwe waga yasi no break hele up with waga and that day be chakwa waga imambembe chakwa my heveredu masi kekere ha masi ha jikere that I want to go and have a drink niwe na ewem because you just jide kekere na ebe akwa kekere ase o ma ihe na kekere eche ma na egweguregu kekere abia hu that na ebe akwa kekere abia sim ogiri ma bia kochara kekere ihe mere ma bia kpọrọ ha si ha ka impo wage makwa mgbe anyị nọ na apụ ma na ekpe ekpere ma si na achọ m isi na moto job ka mgbu onwe m na achọ m igbu onwe waga ịma after na mmechiri ha waga ma bia sendere text message ma si that na ma si Chigozie na agbawa m obi ị na-agbawa m obi na nna gị gburu gị onwe m ọ maka na mụ gị na-atọ ụtọ nna gị gburu gị onwe m gwaghị maka ihe mere ya sị m na-ebukwele nwe m ya bịa rịọ m rịọcha m ka Chigozie bịa rịọcha m waga Because Cecilia Folekede. I don't give one because I'm a Pegginis. I'm a Mudramo and a Pegginis. What give my head name me? You know my head name me on a mem sacha waga mambaroto na gagari o me yasi namne sedizu yugwa namne sedizu yugwa ugwa na no choi me namne sedizu yugwa waga mbia masia mama kwa me massive mona mama ihe m na-eme but amacha m ihe nne Chigozie Nancy Chigozie Chukwugozie gị. Yes, because I'm going to Enugu on Wednesday. I'm going to Enugu. If you are Chigozie and you're seeing this, DM me. I want to try your power. You know that Wednesday I'll be in Enugu. DM me.
DM me. I want to confirm. What game at the worst part? Emana Chigozie working on a lady's life. Oh, checking a shop. Chigozie, DM me. I will pay you to visit Nancy in dollars. DM me. I will pay you. I'll be in Oluchi, you know what I'm saying? I know what you're saying. What game I on a mona nwoke na-eme beribe ndị m na-edate the what game I have my priority as in come satisfy ya gị but waga asị m gị mgbe mbezibe mata Chigozie ihe Chigozie na m waga asị m gị kemgbe m dịzi virgin na anabe m ụdịka otu ahụ before ihe na-eme omechi ike agwụ m akwụlotere ngwa gị n'isi yotere ngwa gị asị gị isi ma ọkpọkwara ndị oyi ma gị ma gwa ha ọzọ maka Chigozie anyị ekwu ịkpọ afịa ime ndị ịkpọrọ afịa na bịa palọ Chigozie, DM me. Oluchi, I want to know the power of just check I know for one thing is yoku for ihe ekwu n'abalị a ngwa gị ga-ekwusi ya ndụ ndị oyi gị imecha kacha njide kwa afịa ofu onye ma ọ bụ mmadụ na ga-aranata Chigozie na bịa palọ. Of course. Of course. What goes up more because what I said to asịrọ ngị na ala mana nna asị gị nọ from efi mekọtara from isi kọwa Waga, the reason I like in this South Africa, they're stingy. Okay. In the South Africa, they are stingy. If I'm like this, I'm not thought. I'm say I will buy him G-Wagon. They will share. Cecilia, okay. All I gonna get you your last semester. Release this handle. Waga, has got in a haga kumo I got me release username because haga na me. Presido, Cecilia, just two tests for me. 2 tests for Adeze, 2 tests for Nancy, 2 tests for Dazzling Golden. Just testing. They will return back to you. Just testing. I'm going to go because the boy just be in my hotel room free of charge. Maybe I can test go to Mama. Chigozie based na Lagos. We go here we hold you with them that na. Oh, na Chigozie based in Enugu Oh, mama happen last school because Singana ga kone me hi baby mbo. So, Kemo busy. Na Lagos. No. I don't remember easy. I been Lagos no. I been Lagos. I just came down to Chigozie, dear me. I been Waga release area that my soundtrack. Nanya. Ị ka na-ekwu na ọ na-Enugu. A na-eche na Enugu tere aka ijebe gbaa m flight. Ike ọ nọ na Lagos.
But what go away? What go away so you enwere amụ nwekwe na amụ. Flight to Lagos. I will pick you up at the airport. The boy is Waga, imakwa ihe na-eme waga o meche m ihe iberibe ana m aga ije imakwa agwagị m nwanne m na-emere m ihe iberibe ndị osugbo that my lower abdomen na fụnọfụ imakwa ihe Chigozie ra m na emechara m chọrọ ịgba ọsọ n'elu bed Chigozie jide ụkwụ m too much masị ya that ya sị ọ ga-ahapụ m metie Jizọs manarị etie biko Masia ya biko. Wait. This girl is sick. This finished. I'm going to hear this girl. Onye amaro na enwere amụ nwe amụ. Oh yes. Enwere amụ gara gị. Ngwa. Get happy near Ramo. Okay. Name go where the fair. Yes, Nano. Go where the fair. All advice in Ganya. If you know Ian and me and is now what I want. So I swear. No, everyone good advice for Cecilia. Mana, the advice I may make any sense until I see him. Then very good advice, but okay, so you can see from her eyes. No, una fu ala Nancy, very fresh. Nancy, God. Asị m gụ na nsị gị na nweta ego m ga-azụrụ Chigozie ji wago. Inweta ego by that time ị gara amụ o nwere amụ ọzọ ịka ya ara ihe tụsụ ịraba amụ ihe tụ ịka nke adọsụ mee gị ọ dịghị ihe a enwere amụ a ga-apịa gị n'isi isowe otu ishere property your parents. But ọ na-araji isi m nkwụ m ọ na-ekrepụrụ m mgbe ọbụla o mere m ihe iberibe. Biko Waga, Cecilia Igigo settled. Now let's settle the other Congos. Okay. Cecilia, as you need to go settled. As you need to go settled. Chigozie, if you're watching this, I'll be in Lagos next week. DM me. Whenever you're anywhere you want. I want to test you. What's going to be number one? Cecilia, you go settle. Chigozie. DM me. Chukugozie. DM me. I'm getting me DM me. I need to test this thing. I need to test the proof on your behalf. I need to now you don't want me to put on my ear. Why we are here talking about this thing? The one that said, every provide you with this. I'm here. Because come back. I'm all fresh for you, baby. So Nancy go sweet. Nancy go sweet. He just go I charm just she goes because I didn't show now go mamu kamuch. I mamu like this 2 days I don't feel waka. So what are you saying? 2 days, you waka. Baby, I'm here for you. Talk to Nancy, me. Do like this. I want to see something. Do like okay. this. Celia. Waga. Which one? Which of them you want? Hey, Celia.
Alusha, Send let them me a stop it, number. baby. That's where I get on that. But wagi mo we hiwe jinewem. Wagi ma hiwe jinewem waga. Ima hiwe jinewem waga. Cecilia. Aki hụrụ arụ ọlụchi. Aki ihụrụ ara Nancy waga mgbe ụfọdụ iwe na-ewe mmasị Chineke nwaanyị nye mara buru ibu. Waga ọ na-agbawa m obi. Oh my God. Oh my God. Wagi mana ọ na-surprise dị m na Chigozie ahapụbe m because of ntakịrị m. Waga, wait, let's focus on Nancy right now because Waga, let's. There is no guarantee that Chigozie will remain your own in the next 2 weeks. Thank you. Are they possible? Waga ihe a na-break kwa my heart. I'm sorry. I'm not here. Oh my goodness. They are ready to pray on you right now. Yeah. I'm sorry. Wagi ma hege me ha nwee ike nara m Chigozie because ha wụ senior Congo. Anyị ma aka mtalụ na junior Congo waga. Nanya. Ma junior ma senior. Nanya. Ibe junior Congo so. Nanya ibe junior Congo so ha ga-anara ya isiri. Ha ga-anara But waga Chigozie mana wume sweet girl o. Because na agba mmiri too much. Ọ mana wume sweet. Onye ọbụla na-agba mmiri. Cecilia. Onye ọbụla na-agba mmiri. Onye ọbụla na-agba mmiri. Two of us. Oh my goodness. Wagi makwa otu Nancy na-eshekwa ọ dịcha ka Nancy ọ chọrọ ịnapụ m agbawa m aka. Nancy na m elekwana onye ọzọ nwere nga So, can I hold on. In case Ncholi may present now. Okay, go ahead. Okay. Praising Enugu Amu, Imo Amu, Anambra Amu, every Amu, Biko. Navigate one of these Amu. Biko, at your main lady. First of all, I'm going to It's not about location. Hear that. More every room no that I'm more you know they jam kind sometimes or like this or bad. Oh my goodness. It's just the same thing with work. Oh no, not just you know they jam kabuye. Hapu English, Hapu Igbo. Wakale. Waga, biko nye mamu. Hapu story na ko. Okay. Chigozie direct. I thought Chigozie direct. Because Waga, I'm a shakwamu. I'm a shak. I think just Shabara. You know, one of my friends, I'm gonna say, no, one guy die here, no school ratcha. You go ham with this boy. The boy ratchamota, I'm dinana lota, the manamota, Pam, damn me, my piananya. I know Shimota. They have not now bound to Nishim can sound. I want to my cousin, the way the ram, a piama munish, I got me with his own women. Man, I call him, see, guess with the gossip, where. So, if you're calling door, so, Utapusa. What the man wine they make kiss and tell? I'm not wine it. I'm not going to tell down where I'm calling them just of course, something testimony, right?
My friend has to test it. Testimony. Oh! At the home stingy. If it's something that's sweet, anything that's sweet, ma la that kind of ammo for a long time. So I'm a chalk and my friend tested that ammo because that kind of sweet ammo get boom madu. So I All right, in the first job, we're going